Bueno pike n'ugwu. Bueno pike na ndịda. Bueno pike n'ugwu na ndịda ka ndị na-ekweghị uwe kwe. Chifimo. Ikwenu mesisho. Na ele otime. Na shine. Obi igwe emene m shine bobos. Some hotel nwere mmabụrụ ndụ makpuo n'ime ndụ. Onye ọla nwere Chineke nwere all the take. Machi? Kino na agwa ọnwụ. Onye ọla wụ ben again nwere n'iwe ogwu ọda ị ga-aga na ụdị egwu mkpọ. Senior believer. Ihe mgbo. Senior believer. Abụrụ m okwu akpọ. Agaje m ahịa azụ Mbaise. Agaje m ahịa azụ ịma na Christmas eruole. And ahịa mmanụ m na-ere. Mmanụ adịm ala ka mmanụ kọm na season. Ndị niile ga-elochite elocha n'ihe m ka na-abịa akpara mmanụ. High protonius ọnwụ nga ọnọ. Agaje m n'ihe ele ahịa pa Ezinna Demian kwanụ nwoke ọma na-egbu mmanụ kwanụ ke na-agba mmanụ na ụzọ ya na tin ya trọmfe n'ime drone buru gawa ugwu Hausa gawa Port Harcourt gawa obodo niile dị iche iche nwoke wụ mmanụ ya dadara ala gị ratụ mmanụ akwa ojukwu nwoke gị mete mmanụ ya oke ratụ ya n'ọnụ ma wee ji esi elegori ị ga-aragide aka otu wiiki agwụ Papa Demian even akpọkatala m kọl ya akpọgide fon ya da aga si akọ na-azadụ kọl o nwere ike a na-arala ahịa fon mụ maazị ugbu a onye si na-aga na nke ya na-awụ Demian ọnwụ ka njọ nwoke ọma ịmụ ya nwafọ ụmụ ezeri ụmụ agụ nze n'ahịa azụ Mbaise kpọrọ ndụ gị n'ọnụ ọ nwụọna eso onye agịrị na 22nd of December this month aji gbagbuo lego aji kụrụ mmiri ọkụ gbagbuo ogo tishiri gwa m ihe ụda Demian mere ọ nwụọna taa bi gwago pa Demian Ezinna kem nwụrụ ịjụla nwa iji kpọgide fon ya ọzọ ahụ gị ndị eluigwe akpọọla ya British agbakọrịala German na nwake mmanụ onye ga-azịga m mmanụ ole nga m ga-agbata mmanụ ezigbo mmanụ agwụla otu ka chekwe Demian mpangozi ọkwa nne obi ya nwụrụ ka ụmụ ya adị nwaanyị nakwa bikwa na USA keho bi UK keho bi London keho bikwa na America na ụmụ ya niile otu ka nwoke zụgidere na ụmụ ya niile amarachi ihe nwedị nwa ya wee rie lọtakwa n'ezigbo di isi nwoke ma nwụọna nnukwala ya ka m gburu ya maka Chukwu anụberikwa m anụ nwa anọ na nrọ nya nga m nọ were ngaji na-eri si ele nga m ga-aga iri n'ihe ke na nrọ erie m rice ebute ụtara m rie ebute akpụ ihe niile a na-ebute m na-eri sọ ọwụwa na anụ m bịara beri alụ asa ọwụ onye asosieshon anyị asa onye enwe kọstọma ndị mmadụ na-akpọ m kọstọma ama m sọ n'ọwụ onye m na-azụ mmanụ n'ọpa Demian nwụrụ senior believer ibe m buzochim ya na ọnwụkwọ mbụ ifere mgbe ọ na-anwụ ihe akwa mgbe ebuzochim ya na mbụ echi ọ na-anwụ ihe ọnwụ na ọnwụrụ mgbe ọnwụbiri late mgbe ọ na-anwụ ọkwa ekpere ozugbo ekpughere m ya ote m makpụ n'ime fasting se enwechi m ike iri nri otu ọnwa ebugidere m ọnụ ote m bịa ụkọtụrụ ya nri agịdị m eri ke ihe mmafe eke ihe etu ka m bugidere ọnụ ote bugide n'ọnụ this 20 seconds nna m gaga kọlụ uwe a ga-eyi ka agịdị m ejiri ya ka ọ dị ya nwe aga m eto jeta aha kọlụ uwe a ga-eyi esi ekwesịrị m ịnọgara na uniform maka na onye ahụ ezigbo mmadụ ekwesịrị m ịnọgara na uniform onye Demi nna m ka mkpụrụ obi ezuru ike na ndụkwu Chineke nna onye nabatara ya nye ya ezumike odi nwere m ka ihe nke ebe chakwasa ya ka mkpụrụ obi ezuru ike na ndụkwa ile nga m ga-aga ịgba mmanụ ụgba chọta ka m ga-anọ na season nwanne m nwaanyị erekwe mmanụ nwanne m nwaanyị nke tọrọ m direct ọ na-ere mmanụ amanna goshikwe mbi ụta mbịa zọrọ shi nwere nwaanyị na-asabịada ha onye ga-erega mmanụ ndị mmanụ ga-eji eri aga m abịa ịzụ mmanụ nke ọnụ so agba m kụtụ ụgba mbịa nke ọnụ bụ ịzụ mmanụ ụnụ ziga m ha ga-aga n'ọdụ ada ahụ m na-asọkwa mkparị gị na-ezizikwa ezizi